Good afternoon, Bishop. Anya kwe hụrụ ti were aha me ya AI mekwe ihu ga ka AI. Otele no na respect you and I too much for you. One thing m ga say thank you immediately gbega camera. So kudos to you. Aha. Aha mbụ Mbodi Chimma. Ha? Mbodi Chimma. Mbodi Chimma. Mbodi Chimma onye? Sunday. Ya. Mbodi. The way phone on ala get bili oto get lazo. Zaga Mbodi. Ya wo bole. Come on, Norotunga. Norotunga beranga be wenglem kafa. Norotunga chile kabagoko. Keep your hand straight. Keep your hand straight. Zaga Mbodi get ogologo. Mbodi get ogologo. Ta na enwe Mbodi na. Ta ewo Mbodi. Ewo aha nnoko babagede gị n'ala gị yicha iron. The waka get straight. The waka get straight. The waka get straight. Ya wo bole gị ka wo kwa daka. Ọkwa bole ego. N'ọkwa bole ego. Onye nyere gị? Agwa ọsọsọ Nwere. Onye nyere gị bole ego gị sọsọsọ gị nwe? Amam. Ịma hụ? Zaga Mbodi. Ga-enwe bole ego. Ha? Otu ndị here. Otu ije hụ ya. The waka ga hụ straight. Kpekpe ọ dị nnọọ ka playa. Ụkwụ ga bịa ihe playa a na-eji arụ ọrụ eletrik. Ekpekpe ụkwụ gị dị nnọọ ka playa eji akọtụ eji ewefụta fiuzu ga ọbụla ọ nọ. Ọkpọ dị o. Ọya, tọ na-asọ. Ka agwụla nọ. Ha wa azụ. Azụ mụ. Were kọrọ reverse bịa. Kụrụ nọrọ na kamera. Kụrụ. Ese gịnị mere? Ese aha gị ahụ gịnị? Mbodi, ọ aha Igbo m. Mbodi. Ele mgbe ọ ga-adịkwanụ ga-enwe nwa Otele. Ama mgbe Chineke chọrọ inye m. Mgbe ọbụla Chineke chọrọ inye m. Hai! Chineke nna. Lewanya front Chineke agbaghị ọkụ. Lewanya front. Ọ dị mmadụ gị ka native doctor na-abịa akwụ ụgwọ isi ha. Para aha pasachara onwe gị. Aha emega affect mana height mana Otele. Mana ara. Pịara nga achagara m pọpụlụ mgbe ọ dị. Ga bụrụ ike ndị rụga nga ndị na-ahụ ndị isi nọ. Were fonu ga ahụ jide n'aka Chineke agbaghị ọkụ. Okwu otu o si kwacha ihu ndị China bịa nga bịa na-ere m. Zaga mgbe ọ dị. Lanya. Dewe ihu ahụ close otu a. Weta ya close. Nọrọ otu ahụ. Iche atọtụ ninja. Tara nga bịa were aha mejọ sachaghị onwe gị onye zaga mgbe ọ dị. Lee ihe anya meghe ya bee. Meghe anya karịrị otu AC. Zaga mgbe ọ dị. Iwe onye ebe? Abụ onye Abia steeti. Ebe na Abia steeti. Obingwa. Ebe na Obingwa. Ọsa ukwu. Ebe na Ọsa Ngwu. Ọsa ukwunu. Ebe which local government Chineke agbaghị ọkụ? Obingwa bụ local government m. Ebe isi awọchi anyị. Ebe ka isi awọchi gị anyị. Osun steeti. Ahụ eze gị. Bakchaka isi eze gị ọfụma. Leke ya. Mechie eze gị. Kwa eze ndị triti gị Apollo. Ịbịara nga bịa. Lekwe ihe imego eze. Nchi. Gịnị ka ịrụgha?
Ajime ede CV for Ajime ede ndị graduate CV ma ndị nchọwa ọrụ. Ejikwa m eme content creation. Amanejikwa social media. Get a war okay. Otu nani ije de CV for the channel. Ije make content creation. Ije make otu nani. What is your occupation? Content creator. Generally. Damn you, chile kabagoko. Damn you, content creator war. I ban the Nigeria from Facebook, ban the from TikTok, ban that from what you got to hear now. Praga people say Tabarami who onye really braga look at Tanya at the it's only a pony and I won the Apollo. Namami Vupoli Agara, Gabranga, quite hope which I take a popular. Damn you, Machuaboba. Then hot knock and cat and dot at a wawa. Ije de CV, ije me kan ewe contact rate, ije de letter, ije me kwe penti, ije go to damn you, mago kuno Otele na gege la for here. Homele koke no ebuwari ishi. Na-emekwa ita na-eme. Es, pari hunde China ga na otunga. Onye Chinese na-erighe nri. Branga bia na egara ma emegara ma ije ebe se ije menka. Elehe wara. Okay, abụ m freelancer. Eji akpa freelancer. Oya. Aka. Ko ihe owu n'Igbo Chineke agbaga ọkọ ya ka iwere English be confusing ya. Ko ihe owu n'Igbo. Bia China. Chinhong. Kuna huno mashinda. Call anakwa bịara ha ma ha bịa be interview here. Good afternoon. Good evening, Bishop. The way for now, I can be together about today. Can for your meeting. Don't come here, give me great. Don't greet me. Don't greet me. But why would John Shop Younger? Good evening. The way for now of my by that TV. Off that television, the way for now of my. That the way phone off man, bingo man of man. Come and keep with this phone properly, man of man. Bishop, very leave. Meshla tato puga, Meshla tato puga. Where I can get the West Straight. That front. Here, one of these or none are keeping here with the bra. Oh, Ada. None are here. Na konye ki wetere heke. N'aka mmam. N'aka mmaga. Unu vuana agara ga na family unu webo konye loro laga. Owebe. Tonu ko di azu. Wara reverse bia. Onye nwe de boss ase gara ga yiri. Oh, boss as on nika. Onye nwe de nika. Mwa. Ge nwa nwe. Different to ga ha ihu. Ya hapụrụ nge ga enwe Otele ge ga maburu ara. I na-ewe ike na family anyị. Ihe unu na-enwe ara. N'aka family ebe ka isi wetakwa n'Otele ke. Ọ na nke mpam. Sa ọ mpa gị ka ị ga-ebu Otele. Lewanya hie atọ n'okporo street Chineke agbaghị ọkụ. Ya were phone gị. Aha gị wụ gịnị? Chamaka. Chamaka onye? Chigozie.
Chamaka Chigozie from family of Ngandi Nwere family. Arandu Merenne. What ya be? Oh, mo Enugu State. Ebe Enugu. Nsukka. Ebe na Nsukka. Ubolafo. Ebe na Ubolafo. I'm 10. Did you mole? Mubem. E gara ụlọ akwụkwọ mahadum. Ele ụlọ akwụkwọ ị gara? Ebonyi State University. Gịnị ka ị gụrụ? Business Management. Ị gụchala? Nka gụchara. Ị safụọla? Mba. Ị dị afọ ole? 23. Tele Rosanna. Ị dị 23 years. Yeah. Gịnị tọrọ akwado gị ọchị? Ha? Mepekọrị anya gị. Ị nwere anya dashboard? Mba. Isi nwe ha anya dashboard moto, le onye ilege nga? Ngụnwa ka m liga. Si dị 23 years. Desi ihu gị ahụ ọfụma. Ishukwu desi ihu gị ahụ ọfụma. Desi ihu gị ahụ ọfụma. Iburu ibu. Branga bịa ewere anya edewe somehow. Desi atom that touch for you. Atom that touch. Nege na nna gị ọ dị ndụ? Mpa gị ọ lụrụ nwaanyị ole? Nwaanyị abụọ. Ụmụ nwaanyị abụọ ahụ ha bicha n'udo wete mpa gị? Mma gị ọ bụ onye nwaanyị mbụ ka ọ nwaanyị abụọ? Nke mbụ. Nwere onye mbasa adị mpa gị mụrụ? Mba. Ara ọ dị na family unu? Ọ dịka. Ara ọ dị na family unu? Ọ na-enwe onye ara nọ? Ọ dịka, listen to me. All this question is very important. Any man ọ bụla bịara ime iti gị now, ọ dịla aware that ihe dị ụta na family unu, ya mara ma ọ ga-abịa lụọ nwaanyị nga ndị ara nọ na family ha ma ọ chọọ. Ara ọ dị na family unu, ya ọ na-enwere onye ara n'ọga ahụ ga-egwa m bisisi a. Kemgbe bịara here, the way ịhụrụ t-shirt dị natural, I'm talking to you natural now. Ndị ọzọ kwa ịhụrụ kpamị na ha ji alụga nga na. Ele onye ara gbagha ọwụ onye ụmụ mpa gị ka ọwụ ụmụ nwanne mpa gị ka ụmụ nwanne mma gị? Nwanne mpa m. Ọwụ ndị ara gbagha. Ka hụrụ ka ewu ha chen. Ha. Ewufọrọ ya chain. Ahụ ya niile ewu chain. Awụrụ ya chen. Ọ na-ata arụ. Ihe ndị onye a nọ na family unu ugbu a? Is okay. Family nga ndị ara bi. Nga ndị ara bi. Eji akpọ ọtala gị arụ mbụ? Mba, ọtabeghị m. Onye ọfụ ọta ya arụ. Okay. Ara nke ọwa ara nkịta ka ọwa ara mmadụ. Ime nwere ara nkịta na-aka ọsọ ka ọwa ara ndị ahụ. Mmadụ mere ya. Okay. Gị nwee gbagha ara? Mba. Ike ara la anya. Mmaga oja anụ ụtọ ya afụta. Ya eme Jesus tọwa ahụ unu agbara bịa ma o tete n'ụra. Mba. Ike ara onye ogbi ọ nọ na family unu? Mba. Enwere onye anọ n'ala ahụ egbe na-adọ na family unu ike ara? Onye akwụkwọ onye nọ n'ala ahụ onye ihe ọdịdọ na-adọ? Mba, ọsọsọ onye ara ka iwe. Okay.
Ijezu oshi. Mba. Ibala mamara ọkụ na ahụ gị mbụ. Mba. Ị nọ na nsha akpa gị one day ma ka ishi anya ya adapụta n'ike gị daa na nne ka iyi ma ọ pantara. Mba. Gị na nwoke nọrọ na moto ma ọ nọrọ n'ime ụlọ iji anyụ ahụ ga nwoke nọ. Wewe. Okay. Onye nyure otele ma ya la nwoke nụrụ. Ị na-eme nwaanyị na nwaanyị? Mba. Ị ji agha onwe gị aka? Mba. Enwere otele gị ọnụ na WhatsApp nwoke akpọla gị mbọ sị gị sị otele gị ma ọ gị na-eme WhatsApp to WhatsApp. Ya na-enye otele gị ga na-enye through WhatsApp. Mba. Ana m eme udiri ya. Ị ji akpa ji otele akpụ? Na-akpụ ya wewe. Ọnụ ara gị ọ fụrụ afụ? O nwere nke dafuru adafu? Boat ara na-anọ n'ebe a? Mba. Lakọdị azụ. Ndose kamera m. Ndose phone. Ị ga-agafe a. Enweghị m tọrọ ichek. Bịa nso. Mee ka ị bendere down. Bịa forward. Eleghe m nipụl ara gị ji bịa nga bịa na ịga. Adara buru ibu too much. Onye mere nipụl ji bịa nga bịa nọrọ. Mba ọ nọkwa ebe ahụ. Dem onye gwara gị sọ nọ that place. Ihe m leghe nga ngụ ogene. Eleghe m nipụl ara gị ji bịa na nga bịa dere gị sị m nọ that place. Ikwu eziokwu na gị bịa agwa m nọ that place. Like ewu nọ that place. Eleghe m nipụl ara gị ji bịa side abịa na ịga. Otu esi pakeji, otu m si pakeji. Ọhịa eme na o ji gafee side ahụ. Ahụ ga m ya hịa gị na-asị m ọnọ dị anwa bingo. Bịa were fonu gị. Ara mkpụrụ nipụl ya bịara na nkụ bịa na ịga. Mmadụ letrala gị. This year ko. Chineke ga-egba gị ọkeju am which year. M bịara ịgụrụ gị sị mmadụ letrala gị kemgbe ị pụtara ụwa gị bịa sị m this year. Enwere ihe a na-ata mmadụ. Mmadụ letrala gị kemgbe ị pụtara ụwa. Bishop, ekwu ihe a anyị ga-alakwa ebe ahụ. Asị gị mmadụ letrala gị nye m figọ. Ka anyị were ya mmadụ 10. Ọ ihe wa anyị were gịnị? Ọ dị too much ịbịara nga bịa gwa m ekwu ihe aga ala ya. Ọ ihe mee nipụl ara gị ji bịa n'akụkụ nga bịa na ịga. Anyị were ya mmadụ 10. Kwa ihu nna onye ndị plọmba atagha. Bịara nga bịa gwa m sị anyị were ya nọ mmadụ 10. Achọ m datọte from you. Leke kwaba mana ihu nnọọ ka onye a ga-alụ echi di ya ga na-arụ generator. I pass my neighbor. Bịara nga bịa gwa m sị anyị were ya mmadụ 10. Ma okorobịa lere otele gị kọbata azụ otele gị nsa gị bịa gwa m sọ na famili unu a na-enwe otele. Famili unu a na-enwe otele. Mmadụ 10 tara gị otele a na-afụta. Kwara ihu nwaanyị na-eme nkwobi. Otele bahumbaza mmadụ 10 tapụrụla. Ele nga a na-ata gị ihe ọwụ n'ụlọ gị ka ọ na họtel? Owe ebe a na-ata m mana moto a na-ata m ebe ọbụla. Gụba m ebe ọbụla ọ gụrụ m. Ataba m ozugbo. Gị na onye ahụ nọrọ ya ata gị ma na moto? I'm not joking here. Don't play with me. Na eshifto eme oche nke ihu ọ na-azụ m nọrọ ebe ahụ otuku m nọ ya n'elu. Okay. Otele atarala n'ime moto everywhere you go. Otele network. Otele ataga bụ network ga niile. Ị ga-enyele ụdị mkpu ị na-eti.
Kwueba. Mgbe ị ga-ebịa n'ụlọ m bịa kwuore m ya Chineke agbaghị ọkụ ọwụ nga ka m jụrụ aga ajụjụ nwa bingo kpiyiri Rottweiler ebere ejụ m sọ wee kwuo ya ebe a onye eriri eri bere ejụ m sọ wee kwuo ya ebe o te kpara ihu Rottweiler bere ejụ m sọ wee kwuo ya ebe a mgbe ị ga-abịa n'ụlọ m bịa kwu mere m ya n'ụlọ ego enyela odi mkpu ị na-eti Chineke agbaghị ọkụ Abịala m ọ mkpu m na-etire ele odi mkpu abịala m ya dịka enwere onye dịrị gị ozi ya dịka enwere onye dịrị gị ozi kpọga gị sị gị ị na-alọta lelee odi mkpu ị na-eti ọkwa na ụmụ nwoke na-eriela nshi n'ọnụ kpọrọ gị na-abịa nga na bịa gị bịa nọrọ gị nyere m gị gbawa m sị ebe mana ebe m mgbagha aka na ntị na m jụọ gị ma ediri m gị ozi did I send you message dịrị gị ozi bụ nwa agbọghọbịa dịka gị kpaba m ihu nọ lekwa ụdị ran face gara aga mabụrụ vụrụ ihu m ọta eji asụ ose bịa nga bịa nere m etire m abịawala m kedu ebe isi na what did I serve Anọ m Abia steeti abịawala m ya dịka agbada ọtụrụ ozi ụmụ ka atụrụ ozi ncha bịawala abịawala m ọkụ mana ihe anyị mega ebe a ka banye nwa akwụkwọ dum m gaa n'iru genotype gị AS blood group gị O positive phone number gị 09137536728